Gị bụ nwa afọ Igbo nọ na Lagos, onweghị ihe irite na ịnọ na ụmụnna n'otu ụmụnna gị na Lagos. Onweghị ife irite na ịnọ n'otu ahụ. Ọ bụrụ na onwebekwazi ife irite gwa anyị, ọ bụkwazie na onweghị ife irite kpọọ anyị, ịgwa anyị ya bụ ihe iritego na 08182426591 08182426591. Wiyo ibatago Lagos. Nenu mu Isachigo na Lagos. Ọkwa ha sị bụ na m eme nru mere erugonu m n'ezienu. N'ezienu ma obere nwa dị ka m ka Jizọs buliri elu. Obuligo gelu. Haya o. Asị m obuligo gelu. Haya o. Ebuligo gelu. Obuligo gelu. Oe, mana obuligo gelu ngwa ga ịbatago na Lagos. Abatago m Eko. Nna m abatago hie ikpochiri o. Abịakwa m igwe egwu ọnwa n'afọ you. Ịbakwara na meeting ndị be unu. Ka ịbata na Lagos ozugbo ịbata nọ na Lagos. Ndị ma na-asụ onye obodo. Ndị obodo ada agba speed maka ịgba oke speed nwee problem. N'afọ you ada agba speed. Ị ga-ekulu go down. So mụ aja ọsọ bata na mpempe. Mụ abata na mpempe wọtago na-etinye anya n'obodo na-ama ka o si adị. Mala ebe m enweta ụmụ iyo ibe pụtara ebe m ga-enwetago ha. Malụzie ebe ụmụasa nọ on. Ọkwa ma nke ụmụasa. Hello, onye banyere n'obodo ya kpọnye. Ego Igbo. My darling. Ego Igbo. Sweetheart nke m. Afa m bụ onye m Echeso m Ikorodu na-akpọ. Onye ma ọkwa m gwara gị agwa na onwe ihe m nọ na-esi n'ọkụ last week. Ewe n'iwe ọ dị ka ihu onye na-akpa kịta. Ya ka m ji wee ji maka ya ka m kpọgodu n'ozugbo. Ama m. Maka ịdị n'otu obodo. O nwere nwa anyị nwoke anyị sadị n'otu maka abụ m onye Enugu steeti onye isi ụzọ lokal gọọmenti anyị na-enwe otu anyị na-eme na Lagos a ofu onye otu anyị nwụrụ ọ bụ nwa okorobịa bụ ụmụaka ịtọ and aka esitere ike so on Satọde a ka anyị jiri anyị wee gbagharịba chọba ihe anyị eme bikos asị okorobịa ọtọ debere onye ọbụla agbara gaba anyị gbagharịba tinụ anyị gaa akpati goo ma ihe ọzọ kwa ụgwọ ihe sende ya ọ naba ụlọ saa ya ekpebekwekere ọ na-arụ ndị nọ n'ụlọ etekuzova mezie dị n'ime eme ya bụ nwa ebe bikọta ụmụaka ya ka pịrị mpanị ya bụ ụzọ ọkpara nna ya so ya mere m nwa anọ m gee ntị ụbọchị Satọde ahụ. Enere m anya gị fụ na ịba hatahọ n'ihe anyị na-eme maka ihe anyị kwuru ọkwa ya mere iji n'ọfa ọkwa ya. Sorry, So ihe ọzọ m na-achọ isi ọnụ ya n'ime bụ ihe gbasara nke ndị a na-achị ehi na-agagharị na-achụ ụmụ ya a na-enye anyị nsogbu n'obodo anyị ọ bụghị obere ihe na-enye anyị nsogbu o nwere nnukwu mmiri mmiri ahụ ada ata atọ ihe kochi ọ na-agafe oge ọbụla mmiri ahụ na-agafe and ebe a ka anyị na-eji echi mmiri ma oge udu mmiri ma oge na-abụrụ udu mmiri ahụ ada ata so nke ka mkpa bụ a na-ebiawa ebe ahụ ya na-eme ihe ọjọọ dị iche iche mana onye emechi na-egekwa ntị a na-ege ntị nwanna mana ndị anụnwa sizikwa n'aka ha adịrị ya na ọkwa ndị nọkwazi n'ime obodo na-eme enugo na-akpa aghara anụnwa na-emewa n'otu na-ebodozi ya na dịtị na-agbawazi ha obi na ọ na-elewa ha obi oke ndị nọ n'ime obodo ya na-ekpe efi ọfụma chere ka nkọwarị gị o nwere m chọrọ ịgwa gị o nwere ofu ụbọchị anyị fụrụ ofu oyi ihe a ka a chụgidere ihe ọbịa n'osisi gbata osisi anyị icha ya pọz ebe onye dị ma nọ chọọ ya chọọ ya pọz efie ka ejideziri efi ebe a ọnụmosi efi ruru ebe 12 ejideziri ebe a egbo ndị obodo eche mkpe onye ọbụla apụta a na-achọgharị demand chọọ ya na ọnụmosi 3 days afọ ya ọ bụ onye anyị na-eji n'obodo ga-achị efi ka anyị hapụ ka na anyị ma nke bụ eziokwu ka anyị hapụ ịdị na-edisive onwe anyị let us not deceive ourselves anyị ma nke bụ eziokwu so nna n'ejisi ka azụ ka ntị ọnụ n'ihe na-ekwunyekwalụ gị ngwa wale ya ntọnọnọ imene nna ife adịka eme nna ahụ nọdụ mma ịghọtago agwara m unu agwa Wiyo. No. Eko si adị asa. Wiyo. Asa ka eko si adị.
Nwiyo. Asị na-enye m ebe ọ na-adị ngwa ụlọ eme ka anyị ruo na mgbede. Anyị jee na nke Mary Mandarin ka o gbuola ya ịghọtago. Tazụ nwa obere mmanya. Ọwụkwa nke na-eje eji. Ọ ka na-ata n'anya. Ịwa ajọ mmadụ. Onye kpọnye? Nwiyo ịnọdụ. Mpa onye ka anyị kene? Ezigbo alụbam ịnọdụ ọchịchị. Na afọ yo na museum. Chibuike ebe isi akpọ ya nwanne. Na isi Ejigbo akpọ. Isi Ejigbo Bọkụnụ. Ejigbo. Ka ife na-emezi di ya na ka ife na-eme di ya mmiri ọ na-ezokwa di ya. Nwanne nnukwu mmiri na-apịa ebe ahụ. Adịte and ka nọ n'ime afịa. Anọkwu m na room. Ị nọ na room gị? Nwanne ka ife na-emezi na room by this time or whether for 2 ka ị nọzi? Anyị anaghị azụ ahịa taa na taa ọfụ na echi ga-ahịa aga. Okay. Ikpuchikwere onwe gị ọfụma. Mba. Bekọba ya dịzi tu na. Ngwa ife mee na bụ ka anyị mapụtagodi n'iru ọgwụ na tinyela anyị ọnụ n'okwu ndị ya ịkpụ n'ọnụ today nwanne. Na Nwiyo ahụ isi ekwo mitin ahụ ọ dị ezigbo mma. Na ndị amụrụ ka nsi kwado nke ikpeazụ a. Ụmụ ihe amụrụ ka nsi bata nke ikpeazụ a. Na afọ yi ọ kwadokwa bata n'ogbe ife adịka ya eme ghọtago nna ahụ. Na mitin ahụ amaka ọ. So ị nọ na the mitin n'obodo unu na. Ọ maka. Mgbawazi anyị na ka ihe iritego iso na ndị na-eje ata anyara na mitin. Mụ ala agwụ ya Ebonyi steeti. So oge anọ m na Lagos akpọ m na my mom anwụgo. So ndị mitin a anyị ji two bus ka anyị ji wee gaa from here Chiarụ. Ya gidigidi bụ ugwu eze ọntụ gidigidi bụ ugwu eze. Ka ụmụazị a si eme ebe a ruo echi ma dadị ka na-ekwu datị site na ụmụazị a melitegodi m ndị oge aṅụrị ihe niile ụmụazị a ruo nnọọ mee ihe a mee ebe ahụ na ihe a ebe ọwụna na-ekpo ọkụ. Ya mere ya bụ eme na ọgbakọ unu ọzọ ebe m n'igwe ka m tinye elu mee n'ala ịghọtago ka m mesasị alụ mee ịghọtago. Nwiyo ịnọdụ. Afọ yo. Mana onwezi na ka njụzie gị onwe ọghọm dị na ya ịghọtago onwe ya ọ ga-abịa icheta onye na-asị na ọ bụkwa na mma aba mitin na ịghọtago. Ọntụ polo akọwachala ọrụ m ya ọfụma. Ịma nke koro anyị ebe anyị na-emebu mitin asịsị anyị abịazi na de so a na-emezi online. Unu na-emezi mitin online? Upgraded version. Nke a bụgokwa upgraded o. So anyị na-emezi the meeting online. Mana ada ekezi anyala online na unu na-eke anyala online. Mba. Take away kwa na ada eke take away online. No, mana ịchọkwa mma nwoke ịma by way na etiri mma nwoke jikwa dị sharp. Na lockdown. Na ibugodo ezigbo onye obodo ịmagodo ihe alụ by jampa. Ịmagodo ihe alụ nna ahụ. Na etigodi ogodi ofu aka ma aka na abijigodi na atachi. I tell you nothing do you nwanne. Ya ga na-eme ọ na-aga mana emepeziri ahịa na a na-edekwa the meeting every first and second last Saturday ga eme the meeting. Ya Chibuike ihe a na-eme na mitin na-amasị gị ọkwa ya? Ọ na-amasị m ngo ilu ebe a na men kpakọrọ ọnụ dị na ilu men. And idigodi shọ ịtachi nri abalị na nri ehihie. Nwanne ịtachicha ebe ahụ ị na-alụ ya dị mmadụ afọ na masị nọ by nnakpu na nnakpu echi ka ya agbapụta. Chibuike daalụ ghọtago gbọwala anyị dọ nothing do you and nna mụ egwunyego full time ebe brotherly mgbewalia gbọwalia nne m nna ndị amara ka m si kwado nke ikpeazụ a nwanne ka ị na-ịgba egwu mmiri ịma egwu ọkụ gbuo oyi nwee problem. Hot 93.3 FM ka ị ka nọkwa ihe awụ Nwiyo na ego bekee nke awụ nganga radio show ma ịma bụ ịmatago ihe anyị ka na-akpakwa awụ gịnị? Ihe anyị na-akpa mma awụkwa gị mmiri ka ezi ihe anyị na-akpa
mmanụ dị mma ihe anyị na-akpa bụ maka ọgbakọ ụmụnna na Lagos. Gị bụ onye Igbo nọ na Lagos iso na ọgbakọ ụmụnna onweghị ihe irite ya maka enwere enyi nwoke mụ na ya na-akpa maka retin ịghọtago tupu m bata n'egwu ọ sị m nna na wafọ iwe mara ihe arụ na ọ bụrụ na ya tinyere alụ n'ọgbakọ ụmụnna na ya na-ebugodo ọnụ melụ fasting the previous day wee bata the next day ya eme meeting maka na irugodo ebe idigodi shọ nne ifi atụọ down tupu a na-anakwa ofu anya ahazikwa nwa na otu idigodi shọ nne abalị tụkwasazie ya ofu bọ ndị na-anọ na nzukọ na-anụ ugbu a ma na ụfọdụ ndị na-abịa na nzukọ ọwụ maka ihe siri na nzukọ ihe wu nri na nzukọ dịka ndị dịka Nwiyo na Chibuike na Nwiyo Chibuike bụ onye obodo full time mụ ekwetegodi ngwanụ nsogbu adịrọ anyị na-abịa nke ọhụrụ ma nke mmiri na-ezo iburu Baịbụl oyitụga gị iburugodo Baịbụl maka ndị weda for two ịmara ihe a na-akọ maka fuel hike na a na-etinye ego na fuel ga-eburu Baịbụl a sị na a na-ewe ọkụ na ndị nepa ewere gị ihe ha ama nke ha alụga alụ tinye ego n'ọkụ nepa ya eburu Baịbụl siwezie n'ire mana nke ka wee metụta m n'ihe niile ikwugo na bụ na mmiri na-ezo nwanne buru Baịbụl maka na nsogbu niile ọtụtụ nsogbu a na-enwe n'obodo anụnwa bụ ndị weather for two asị gị na weather for two tinye m n'ọnwụnwa mana iburu Baịbụl na nsi budosie ya ike n'ọnọdụ m na ọnọ n'obi m ebe ifo m na ebe m aka nwa Chineke ka m bụ onye n'igwe n'elu m na efu m ndị eluigwe na Angel Michael ka ọ nọ m n'aka nri onye nsọ liveti mana iburu Baịbụl na efu na all these things asị gị weather for two na oyi amagbuo m mba na all those things na mana ya chịsokwana gị wabụ onye ọma na-ege anyị ntị na dịka anyị gwago gị ka o si ada nakwazi nke na-akpọtụ n'ọkụ kịta ife ị ga-emezi na abụ ịkpọ anyị tinyere anyị ọnụ n'okwu gwụkwazi anyị ka o si adị n'ime ogbe ka menụ malụ na ọ bụ na o nwee ndị na-eri ọrụ n'ebe ahụ ịgwa anyị so onye iyo n'ebe a mụnwa tinyezi alụ dị ya mụnwa ekenye onye ọbụla ọsọ mee na-agbasasị ya onye ọbụla ekwelugodi na m abatago mana ọ bụzie na ọ nwere ka ife si adịkwa mma n'ogbe anyị ghọtago na ndị nepa na-enyefezi ọkụ enyefe mana amara m na ọ ga-adị possible na Naịjirịa inyefezi ọkụ na ọkụ na-adịfe nọkọta ọdịfe ma ọ bụ na ọkụ na-anọkọta dịfe na ịchọzi ka agbanyụọ dị ọkụ ịkpọkwazi anyị na fon egwu anyị bikosi gbanyụọ dị ọkụ ihe niile itinye na friji na-agbawazi agbawa ịkpọkwazi anyị ebekwazie ha n'igwe n'ọfọ yu anyị ebe ha ebe agwa ha biko na ndị bi n'Ikorodu ma ndị bi na Festac ma ndị bi na VI na afọlụ na my hand n'ọfọ yu nwa na-achọzi ibilong na ka ịnọkọta gị na-awụzi na adịla idis ụmụ nwa niile na-ege ntị na-eche na m ebilongo ka ịchọzi na ka ha dị disappointed I didn't disappointed. Ma agwa gị ikewe eziokwu. Na nwunye o dị single and searching ọkụ ya. Ị ga-eko n'onwe gị. 08182426591 ka ụkwa akara ekwentị anyị ịchọ na onwe ihe oke ị chọrọ nekwa bụ m aja adịkwa ya mana ihe anyị na-akpa taa wụ maka ọgbakọ ụmụnna ịnọ na Lagos onwegokwa uru irite ya n'ịba n'ime ya ga-agwakwa anyị ihe na maka mụ ihe na-eme ebe m nọ ugbu a wụ na mmiri na-ezo nwunye eburugo Baịbụl si na ya nwa na Baịbụl eme sobe Chineke I have decided to follow Chineke I have decided to follow Chineke I have decided to follow Chineke no going back. Chere ma agọrọ gị last part. No turning back. No turning back. Maka echi niile ihe m ji awọchị gị wụ 3D. Onwe ka m si fụ ndị ọkwa 5G now 5G ka anyị nọzi ngwanụ memezie ya upgrade to 5G. Onwe ka m si fụ ihe dịka oyi skirt ka oyi wivon mana ịmasị na mgbe Chukwu na-ekene ihe oke bụ Adam na Eve ọnọkọta akezie Adam and Adam iburugo Baịbụl si na iwu no turning back mgbe ka anyị na-alụgodo okwu a ka anyị malụ ndị chọrọ ịba no turning back. Okay. Ka na-akpọkwa anyị na 08182426591 ọ ya ka wakara ekwentị anyị ka ihe mega n'ogbe ebe ị nọ ifugono na mgbe gara aga ọ na-adị awụsọ nwa ada ego okoro na-abata mana ugbu a eburugo m handbag m mụ a na-echekwa ụmụ ihe oke ụmụ ihe bịakwunye elu m ezigbo onye obodo ebe ọ bụla ị nọ ịbịakwunyezi elu m full time na ka ị nabatazie m
bịa ka ị soro n'ime Nganga Igbo Radio Show ka ị na-akọ otu ndị Naijiria ma ndị Lagos ihe na-emenụ unu aghọtago na ihe anyị na-eme ebe a dịka m na-asị ekwu biko onwe ihe na-eme na mpaghara Lagos very important. Ọ dị important. Ọ dị very very important. Ọ dị important mkpa na ibutere ya ebe a gị nwa na-asị ihu na-eme na-atọ m ụtọ ọ dị m ụtọ ọ na-eme m na nọmba 6 eme m na bute ya ebe a bute ya ebe a ọ na-eme m ọ na-eto m ka ọ dọgbuo m nwiyo ngwagwagodu m experience gị kamgbe ịbata Lagos makwa n'obodo anyị nkọlọ gị akụkụ ụwa m na nke gbawa m obi personally bụ na mbata n'obodo ịma na by that way ebe m nọ ọtaga eche m na men gbara anya ọtaga na kọndọktọ na-eti ebe mmaka eto ose ị ga na-anụ ihe ọ na-ekwu na mụ abanyezi ihe ka mụ atinye alụ na ịkate aka si na-ebufe m na-ebufe m ife ọmụ amụgodi elevelu mụ agbada na ebekwa m akwada nne I don't like give you mana so ya obodo ọ ga-awụ na iche nọ bara so ya obodo mma akpakwa nwekwe m gwara ya agwa gị kịta mba nwekwe m nwanụ so ya obodo ịdị sharp ama m na ịdị sharp ọpụta nwụọ obodo ama nnọkọta kọzie na elili ya nke ịbụọzi ruo the second day bias onye bata n'obodo mụ adreesị kwa gentle ghọtago na ka nnọkwa nọdụ n'ofu mpempe na-eche moto ka o buru mba buje m ebe m na-eje na nekwa ofu ga-ama ọmazị na onye obodo ibi ofu ga-amata ozugbo now I'm just coming from here now ballet ndafuzi I need help say na ya bịa eme before I'm Jesus Christ na unu nwa ndị nọ n'ime ogbe ndị asị mba na grandparents ọ bụzi fọmatị ya bịa ya na ghọtago mana mmekwu fọmatị ya na ikuku aso ya obodo mba hapụ nke ahụ emechaa gị ekwe nke ahụ maka ikwe nke ahụ ugbu a adịghị ama ihe anyị ka na-akpa taa ọgbanwe ebe ka ihe iritegoro ka uru site na ịnọ n'otu ndị ebe unu emume ebe ndị ebe unu chetakwa na ị ya agwakwa anyị ihe na-eme ebe ị nọ o werego mee ka m sụwa nke a na bekee ya na-eme ọ dịkwa n'izu onye batara n'obodo nna ahụ hello hi onye meji Ikoji na-akpọta azụ ọ ga ndị eme promo nna promo ndị nọ promo ma ihe merụ maka uru a na-erite na mitin ndị obodo ya ka m ji kpọtuo n'azụ mụ nwee eritego m ezigbo uru ị na-ekwuzie na-akọ ịgba puulu ọbanye ndị obodo enye gị betin koodu gwa anyị aha na-adịka gị ọkụ chere ka nkọ tere gị oge e bidoro mitin a na-asị m bata ntị na m achọghị ịbata mana oge m pụrụ ihe a na-eme m nwa banyere nwa mbụ m mụrụ ndị agha bịara be m o nweghị ihe a na-egoro mee ndị goro gbasoro ụmụaka mee ndị goro ihe aka eji akwụ egusi mee ndị goro akwa o nweghị ihe a na-egoro ihe anyị na-egoro nwa so ihe ka a godere gote ịpụta be m nwunye ma na-ajụ m ebee ka ndị a si wee bịa bikọs nwunye m ọ bụ ofu obodo ka m na-ese anyị bụkwa disem Enugu steeti mana ọ bụ onye nka mụnwa bụ onye Nsụka so o mechesi taa nwunye m soro m bịawakwa mitin ndị ahụ mgbe ndị ụfọdụ batara na mitin ahụ jitere uru n'ime na ndị na-enweghị ihe ha na-eme ọ bụ ndị obodo ndị mitin ahụ bụ ihe kpakọtara ego nye ha ebido ezigbo afịa ha na-azụ na-erite uru na-arụ ụlọ na-eme ego iche iche ibu na ebe anyị dị kịta na anyị nwere ebe anyị rụrụ họl ọ bụ ndị obodo anyị dị ewepụtara ego wee gụọ ana rụọ ụlọ ahụ anyị tije mgbakọ na ebe a ka anyị na-abịa mana oge anyị bidoro ebido na anyị na-eje bụ ofu onye anyị na-eje enebu ofu onye ga-amatacha ebe anyị bi na-amatacha onwe anyị mana oge anyị mechara anyị bịara matacha onwe anyị bi anyị bịara tụkwa ego gụọ ana rụọ ụlọ rụọ họl ebe a ka anyị na-ejebu anyị na-akpọkọtakwa ndị ọzọ onye ọbụla na-abịa
ịpụkwa nwanne gị kọrọ ife onye nke kọrọ ife ihe a na-eri imegide nwee nsogbu na nke ndị uwe ojii kpofu oyi anyị nta niile ya ezu ma onwe ihe na-eme ma o nwere iyi abịa ọ bụgodị na ọgụ chọrọ okwu emete agwa gị na ego chọrọ okwu ma ọ bụrụ na ọ bụghị chọrọ okwu emetekwa ya ekwu dozie okwu onye ọbụla na ọ bara ezigbo uru ọ bara ezigbo uru ị ga-asị na ndị ụmụ Igbo niile nọ na Lagos na ha nọ n'ime otu ndị a onye ọbụla si ebe o si Delta isi ebe ọbụla o nwere ndị kwere abịa mana o nwere ndị na-ekwero ka ihe wụ isi iwe ndị na-asị na ha agaghị abata ndị na-ekweghị na-abata na nzukọ ka ihe wụ isi iwe ha ndị ụfọdụ ya sị na ihe nwere efe ịjọ ha taa na ihe nwere efe esi na ihe nwere efe mana o nwere oge ihe dakwasịrị ha oge ahụ amata na ihe nwere efe achọbazi ndị obodo na ihe nwere efe gụnụ na-eme ihe na-arụ ime nwere efe asị na enwere efe na ya na-arụ nka na ya na-arụ nka gị mgbe ihe ahụ ị na-arụ na ya amarọ ya ihe na-achị ndị ụfọdụ o nwe ka m si na ụfọdụ ndị mmadụ si na taskị taskị erika apụtasị gị weta ego nke a ma ihe mere n'ime ka esi eme ego achọgodo ite ego aka niile abụghị ofu o nwere ndị ya eweta 5,000 o nwere ndị ya eweta 2,000 ndị ọzọ ya eweta 1,000 ọ dịpendịrị ihe ego na ihe eweta amasị dị na onye aka ihe eweta na ọ bụ nke ị nwere ka ihe eweta ọ bụrụ na ị nwere o nwere enwe ike ịtụchi gị ọtụtụ ọrụ dị ego ole ka anyị na-atụ n'ọnwa gwụ 100 naira ka onye ọbụla na-atụ ndị ji egopụta egosi ihe ịchọrọ iri ihe ịchọrọ iri nke ọbụla ịchọrọ ezi na-achọghị iri ibu so onye si nọ maka ụta na-atụ ịma na onye ahụ agwabeghị eziokwu mana onye emechi ọkwụ ya anabatanwu mmadụ n'otu unu ozugbo maka ma achọrọ m na mbata eko na aka mụ na ndị eke dị na mma o nwere ebe imetụta aka na onye banye na mata ndị eke na unu na-eje agbapụta ya asị onye obodo na ịmago na mụ na ndị eke ga na-adị na mma ndị obodo anyị enweghị ọkwa na-anọghọ n'ime onweghị ihe ya achọ ịfụ ọsọ ọbụla na-anọghọ n'ime achọgode ndị na-anwụkwa anya unu nọkwa dị ghọtago ndị na-anwụ baịsa nkụ eji m ya nwere ife niile ghọtago ife adịka ebe nwanne ihe mere bụ n'ihi agwa m ka e ga-esi na-enweta gị ka m na gị nwee ike na-akpa onwere ebe aka nọ nwekwa na ebe enwe m aka ọrụ ọzọ na Lagos ebe aka nọ mgbe ọbụla ị bịa na nganga ị ga-enweta m onwe nji onwe m abatago ofu ọkwa kọndọktọ ka nna amaba bata Lagos ka na-achọgharị onye ọzọ m ọ ka na-achọkwa ọlụ onwe ka isi ịfụgo n'ịmụrụ gị ga-eme nwanne gị nwoke ga-enyekwa ya rescue mission edutebe ebe anyị akpazi nke a ife adịka ebe nwanne onwe dị nna ahụ na-ekwugheri obodo na-ekwugheri ndị ga-enye gị ọlụ erike rescue mission gwa gị ebe anyị si wee pụta Chukwu gozie parish priest anyị oke agba mbọ n'isi megodi n'afọ nna na nwa na amọ nsọ ụlọ nwoke a ndị eko ịchago nta n'isi nwoke a ama mgba mbọ n'isi ka anyị na-ekene parish priest parish priest daalụ aka ọrụ gị dị anyị mma anyị na-afụkwa results n'alụ nwa iyo fada lụrụ ọrụ na-asị fada jide nnọọ ka iji fada biko onwekwa ndị dị ka nwa iyo aka ya azọpụta akakwa nkụ ka agbalie biko ka eme gịnị anapụta ha n'ime anapụta ha tupu ha baa n'ime olulu ego bekee ya na nwa iyo ka ị na-anụ ọnụ ya ihe a echetakwa inwekwa ike na-eso anyị na Facebook inwekwa ike so anyị na Twitter, Instagram na YouTube. Facebook Nganga Igbo
Instagram ihe ebe ndị ọzọ niile just Nganga Radio Show ihe ọbụla ka anyị na-ebe a asabutu ngwa ndị obodo na ihe ọ na-achọ ịkọwa bụ na ị nwere ike ịkpọnyela anyị ebe ọbụla ị nọ akụkụ ọbụla ebe ọbụla nwanne ị nwere ike itinyela anyị alụba ya si ide anyị nwere tinyekwazi elu gị alụ ị nwekwazi ike ọ bụrụ na Facebook ka alụ gị mma by na ịmago na emelụ gị promo nwee data yọtago ịmanye ilu na Facebook ị ga-enweta anyị ọ bụrụzikwa na o nwere ka esi wee mee dọbụl na itinyere arụ ndị netwọk providers adọbụl ọlụ gị ịmanye ilu na Instagram anyị nọkwazi die anyị na-aga na-akpa egwu anyị ka o si adị ero gị gịdị ka anyị nwetago ọtụtụ ozi ụfọdụ adọ ego ole anyị iru na Facebook ego anyị kedere iru gwa anyị ka o si adị na onwe nwanne anyị nwoke nọ na-edetụrụ anyị ozi na Facebook onye akpọrọ onwe ya Homage Swagger ya na Swagger dịgodo iche Swagger dịka too much ndị nke nwiyo swag ndị swag ọ sị na ihe heritere n'ime nzukọ na ọgbakọ n'orika asị na a na-enyetụ nwanne ha aka ka m gụọ ya ka o si dee ya ebe a ọ sị ihe m ritegoro erika na ọgbakọ anyị na-enyere mmadụ aka nke ọfụma ha na-enye mmadụ aka ọfụma ozi nke a si n'aka Homage Swagger Ominyi mana eziokwu mana nke bụkwa eziokwu bụ na ọtụtụ otu dị iche iche ọtụtụ otu ụmụnna dịka ndị kpọgoro anyị si wee kwuo ma ndị na-agbatarụ ndị mmadụ ọsọ enyemaka mgbe o nwere ka o si nwee ihe mberede bụ mmadụ nwụọla ya mana ọ nwere onye ndị etinyebere ọnụ ndị na-esokwanụ mmadụ eje ebe a na-anụta nwaanyị emere tichagide mmadụ tichagide asị gị weta na anyị achọ ọrụ onye ruru oche izizi nwatakịrị ya ji nọdụ anị anaghị m unu collection ewetago otu second collection emegide na mana ọ bụrụ na ndị obodo etinyela ọrụ gị alụ ife na ngwa abụsọ ngwa na-aja ịnụ dị nwaanyị ego iji na-akpagwu ịgbalụkwa aka naba na ihe na-eme ezubere ezu mana ọ bụrụ na ndị obodo tinye elu gị alụ etichagide ngwa tichagide ego dị na-akpagwu ndị obodo adọnye elu gị ilu onye obodo weta onye obodo eweta ọnya bụ na ife nke mma aka wụrụ ezigbote ihe wụ eziokwu na a na-enyere onwe ha aka ha na-enyere onwe ha aka ka isi bata obodo ugbu a ndị obodo ga-abatagodo sachaa gị nnọọ gwa m nekwa ndị mma eze ndị mpi anya ụmụ dete a niile ibugodo ka isi akpalị m na idis na ụmụ dete a niile ibugodo from the other side bute ebe a asacha gị ego ka itinye ọnụ ị na-awụzi m naanị full time ebe a ime ụmụasa kobegolu m ime ụmụasa fọlụ bago ọfụ kekizi etisi na mbuzideti wee tinyezi alụ na Lagos You guys gotta be careful, man. Keki na-etisi na mbuzideti alụ na Lagos not for you ya bụ hate speech ọkwa hate speech gị na-abanyezi mmenyocha gị enyocha na ga-amakwa ife mere ya nna ka abịagodo na anyị achọ ikwu obere ihe gasị ụmụasa cheregodo majụ gị ụmụasa ka ị cross River Niger maka ụmụ onye nọ ụmụ ofu onye nọ na Big Brother ama m ka ọ chọga achọga ama m ụwa bụ nke onye ri ka o bu ana hapụrụ m nke nchọ eri ka m bụrụ ya naba ghọtago okwu ekwuela onwe ya ụmụnne m na ụmụnna m okwu ekwuela onwe ya biko dịka m si kwe sowa anyị na Facebook, Instagram, Twitter na YouTube Nganga Igbo Nganga Radio Show biko mụnwa akwụkwọ ego ịchọkwa iso m ọkwa ka Ego Diva KAEGODIVN digital marketing pump price mma na-etinye ego na nke m nya ụdị ya na-adịghị mma ụdị ya na-adịghị mma ịchọ ka ndị pinọpinọ tinye elu gị ahụ mana ịchọzi ka ụmụasa tinye elu m ahụ ị chọrọ ịkpọ nke gị maka ụmụasa na-eke gị ntị onye obodo a nọrọ na Facebook na onye obodo adịghị eme ihe ndị ụwa ịghọtago onye obodo na-eme ya by jump ịdọnye iru n'ogbe ife onye obodo ife niile ebe ozugbo mma afụ ka ụmụasa anyị na-achọgharị ga-esi iso wee gị ụmụasa ma ha si enweta biere na ịghọtago ị ga-ekolu onwe gị na ọkwa ebe a ka anyị nọ ọ ga na-eme gị n'anya mgbapụ elu gị 3D film ịghọtago ọ na-eme ndị aatị ya ndị aatị na-enene ọ na-ekolu onwe ka ma ọ daa ọkwa nwayọ ka m ji arịpụta nwayọ ka o ji arịpụta nwayọ ka anyị jikwa na-apụta maka ọwụzi naanị m ga na-abịa na nzukọ mụ na nwiyo ga na-abịazi na nzukọ malite na taa Thursdays niile mụ na ya ga-abịakwa ọzọ Saturdays mụ na ya abịa ọzọ so ka ị wee mata n'ọwa ozi naanị m ga na-abịa ihe ọwụrụ ga na-akpa ihe ọwụrụ anyị ga na-akpa ga-awụzi mụ na ya ma gị ga na-akpa ya nke a ka m ji na-asị unu n'oge erugo mgbe anyị ga-apụ mana ka m gụgo dị ozi si n'ọnụ ofu onye
bata nke a si na ọnụ ụzọ Chukwu Okorie. Ọ na-asị nwanne m ihe m nwetara erika nne nke ukwuu. Nwere chọrọ ikpo okwu afọ mana ka m gwazie gị na anyị fọ menụ niile a na-etinye alụ na menụ niile a na-etinye ụfọdụ n'ime ha esigokwo na bụrụ ọrụ ọtago bụrụ ọrụ by wholesale bụrụ ọrụ by wholesale. In fact, bịa ka anyị lawazie ọlụ nke iburu ebu ọ dịgo mma. So detuo nọmba biko ozugbo nnọọ 1 o'clock wee mee gị cham cham gasị ndị nke m abịago ga-eburu oche gị nọ maka anyị na gị ga na-akpa ya ka ọ dị Tọzdee mgbe anyị ga-afọ ọzọ. Chetakwa uru a na-erite n'iso na nzukọ ndị obodo erika. Nwa tinyekwa ọ na-asị na orika na-asị gị ị na-akpọ m ugbu a nwanne ịdị wrong kọt godu fon ahụ chebiri m na Tọzdee. Aha m ke mgbu ego okoro mana ịkpọ m ego bekee ịmagọnụ shakara na ihe niile dị m na-arụ ka m meji aza gị nwiyo buru akpa gị ka anyị lawazie nke Mary Mandalin ka anyị ga-akụ na mgbede anyị ọtago ka anyị ga-ata azụ ka chi fonu Nganga Igbo